Ndewo ndị ọma na-ege anyị ntị. Ọkwa Obi Voice of the East ebe anyị na-ewetara unu maka ọganiru ndị Igbo ya na ihe gbasara ndị Igbo. Ọka bụkwa Amarachukwu ka unu na-anọ. Tupu m gaa n'iru, enwere odogwu mụ na-anọ. Odogwu kalili bịa, onye na-eme ihe mkpọọchị, ọkpa aga ọchị ebe a. Nya, ọbụrodị mmadụ ga-agwa gị o mego ọtụtụ ihe dị iche iche. Ahịa bụ Stanley Chibonna. Ọ bụ nwoke ama, o tokwere na gịnị na Kaduna. Ọ gakwa skuul ebe ahụ. O mego ọtụtụ ejije dị iche iche, winikwa ọtụtụ awọd dị iche iche. Nke anyị ma maka ya, ọ na-emekwa ejije nke akpọ My Flatmates. O mekwa 3 Tips, mekwa Aki and Bobo nke onye ọbụla mama na 2021. Onye mụ na ya nọ tata bụ onye Funnybone gbageti so ya. Daalụ nne. Daalụ ijie. Igbo m dị but ka m sonite. Igbo bụ Igbo ekene m unu. Daalụ nọ. Obi dị m ụtọ na mụ na ndị nke m nọ taa. And achọrọ m ịmago ibu ụzọ si daalụ nọ na ihe unu na-eme iji kwalite omenala asụsụ ihe ndị Igbo na-eme. Daalụ nọ. No, Obi Voice of the East. Thank you for having me. No. Ọtụtụ ihe ị na-eme na-amasị ndị Igbo nke bụ eziokwu. Anyị na-akwado gị. Ọ na-adịbụ anyị nọdụ ebe a, anyị fụ ihe ị na-eme ya na mba na Lagos. Anyị na-asị onye nke anyị na-eme nsị ka njọ enwelu ihe dịka maka ị na-anya ịgbabukwala egwu tupu mekwa ejije. Nwesị ka njọ kedu ka isi wee banye n'ime ihe ịkpa ọchị dịka comedy? Ịma dịka ọ na-echitewe ebe itowa ndị etu unu si ito. So mụ amụ m n'ụlọụka na Catholic Church dị na Kaduna. So ebe a ka amụ m. So na chọọchị ka ịmago everything na-eme n'ihe onyonyo si bido. Agbara m agba, agụrụ m agụ, na-ekwukwa okwu, na-eme ihe acting. So church was my first point of call. Nji ma na okay ihe awụ ihe nchi ime. Anọ m na choir, anọ m na drama group na church. Anọ ịmago nke ọbụla gbasara ịmago ka anọkọ make people entertain na church at the time. Uche m na-adịwanye ya. So na church ka nsi bido. Born izizi. All drama na igba egwu ka nji ịmago bido. Mmerizie ruo ịmago adịma ị na-akpọchi ndị gị na-atụrụ gị ama. Nwa dịkwa funny, nwa dịkwa so from there ntinye aka ịmago na ifiri ọnụ. Bido kwa na-ede mbazie uni gụzie ya agụ as a course. Go theater arts na uni just. Mụtazie jizie the skills ụmụ na school were fine tune my talent, so to say, like naturally. And all Nyamaka nji mezi harness my gift as a person, and that's how I started. Basically, na church can be do na Catholic church ebe amụ. Ima anyị ebido ọfụ, a na-enwe ihe dịka onye kwu mmadụ n'azụ, a big name. Mgbe sisi n'ibido n'ụka, kedu onye kwu gị n'azụ iji wee gaa ruo mba ma mba ebe niile amaghị ama? So Ima izize bụ Chukwu, because mmasị gị na ebe nsi bido agbara m afa na mma na ebe nnọta mma sị onye a na afa ama nwoke. Because from what Enugu Hausa, ọ bụ na amụ m na Lagos, ọ na-amụ m na Port Harcourt, ọ na-amụ m na Enugu ebe a, because o nwere oge Nollywood was big here in Enugu. Oge, I mean up till now, Lagos ka capital show business. And they told them na these places, they told me, Enugu Hausa. So first time I say no team na Akarakam easy because all na Akarakam I say. But emerume before by university when meet you na about Julius Ago. Shortly before, go to ISS3. So Kowari any can chorime. And he was, supportive. So kwadom, nyem number same school mona akwa na phone ma kana akwadozi. From there meet Opa Williams in KTM na out of 1,000 laughs. From there so it's near, but some Nollywood movies back in the day before video comedy. Enugu for Nollywood at the time. One Nico Hotel, Monakamwe. Was a popular hotel then for the film. When kind of McDevos. These are popular hotels at the time in Enugu. So we didn't film ever. So at that time, me zero go mommy, zero game one night be Enugu.
Ghana the hotel, go for one day. They go mbuzie ndi na lobby. Just can we keep funding a film? Can man ha get team na film? So my first time if for software na McDevils. So me audition. Again, not 2 weeks. And we film on ana name so do J enyem ana ba extra. Extra unde na timbu. Migwe na bata. Igwe unu iwachi anu igwe onum. At times it's a task. Your friends, that film I was there and that back you saw, that's my back. So they name those things well. So but I had to go back to back to the north. Gas school. More water, fine-tune my skills. So again, Julius he was a huge also work with him. Chuku Gozie Bono, Amone I can shout out to Julius. Yes. Good guy. Mwesi kanjo mgbe ibido mebe ejije maka imele ejije ofuma that's ime film ofuma enwe ka isi we no katasi na odikwa ka ige mebezi film hapo comedy. So hana bobochaka no ofife because film ni na at the time adam ago script ago on be njoge kesi na ka ege menia ngoruzie onwem ogo ntinye onwem na character we ro ya kesi area. Comedy is also the same thing. I don't write my jokes on Bago stage or simnime pota. But what I do is I'm not try I go not try, and I go anything info, politics, government, religion, ethics, culture. I didn't vast in knowledge everything they know. So can I go the knowledge na banye. So Bago stage. The entire knowledge in my purpose out now aids my level of delivery. Yeah. So I think all kinds of men came to. I'm makandozo. When they did, and I made them. Yes, and I made them. Game sinachi. They don't. And I had a. Mana onwego mgbe nwala nwa isi ka ide. Ederim odam stop is there. So they were subtopics. Okay, nchiku maka Enugu nde Enugu. Jebe. Nchiku maka akwa onyaye nde akwa daboyi na east na voice of the east. So mbogo stage whatever inspiration by me see call the story akwa based on etu osiri land ya na my subconscious opotazie as long as can na ekwe or they offensive because the word is a change ago 10 years ago almost joking game made then otoamu men now or the sensitive. Can you give example? You got another popular joke about one you got meeting agwa dia anado agwa dia kadi aswa akwa. The first woman put up in your testimony. Now agwa dia aswa akwa before ne bi dia aswa akwa praise the Lord akwa aka. Nke bobia o si dia nyamoto the third one put up jiri bandage n'aka anya o si kona chigwe ka ogbanye oku onu tuahe before na anyeza. If you say the jokes now it is sensitive. It means that you are aiding and abetting domestic violence. So comedy is now ababago here kine cheer in a process here. Because one thing equal asegimba. There are some topics that are very sensitive. Abuse, rape, domestic violence. Even on Yibu, you might want Yibu see and show see na kiss we biba. Say your body shaming me. When you buy it, you must see odogu. Your bad. So you are bad shaming me. So the job I do go more conscious and more intellectual. So key nature in a sieve near process here so that you don't offend somebody. That is Mwasi kanjo enwenugo mbosi igba maka amam na onwere onye di perfect. Enwenugo mbosi igbagote na stage ka ikwu okwu ihe enwere ihe ma ige. Yeah, so we stage fight. All the very common no right now. And as a thespian, as a trained actor, before you when you na stage, bago stage, and with that 2 minutes of obi mapo. Or ka for na chisage. Or ka on ease. Yes, I know. But once you jump on stage, yeah, oh my God, I was on stage before. I think I was 18 at the time.
And akpọm je National Comedy Awards. Ka mkpa ndị na-akpa m ọchị amụ. Mgbagoro stage. Nekwa zeboda ya. Ne nke m owu. Ne babasala. Ne samanja. Ne babasuwe. Ne papeluwe. So I lost myself. I was lost admiring my childhood. Yeah, ndị na-afọ na TV mgbe mpempe. I was lost in Efohanya. And it was about my worst day on stage. But after that day, I because Eda da wisoko. But kisi di bini mbedara ya wisoko. So that the Adam na we see on and that is the we can talk also. Yeah. So yeah, that's my I ate them that day like the back of my palm. It was, and I cried because that day old time. Because it's a moment. But what do you expect? It's more boy na funda for the first. Come buy pay. No social media or TV. But if you celebrity now, don't get money no dana. You know. Then and they go see Zabda every week, Monday 8 p.m. You know, ready guys, yeah, you fear nanya. It's some came my career. You know, boy yeah. Also kwenye ihe anyị ji aja unuwa maka unuwa bụ ndị wuwelu mgbe anyị nwebeghị ihe dịka TikTok like ọbọkwa na ọdịbe mana ọdịbero otu o si wee dị kịta maka kịta bụ ihe ọbụla ị maka isi eme ịpụtakwa ha na mee ya n'ejije ma na TikTok ị gaa viral mana unuwa unu ka na-akpọ aka ochie otego maka oge ụfọdụ nna dịbụ nkilisi ansị kedu ihe na-enye unu inspiration nje eme so ịma era dị iche n'iche which is why I'm for young brother complain saying baba nyem platform camera say you need a platform. Your phone is your platform. What have you done with the internet? Okay guy onye magi ga na afia gote CD gi watch ya gi for like ya gi onye no Bini onye no US because then there was no YouTube server at the time. So anybody watch you put the effort you go to CD you watch yagi or like again. But kita I can be in Nigeria only no Spain afumanya now. In 10 minutes I can go viral. Sure. And it was tougher I'm going kai because what it is. That is see. What the kai be nya awarai burai tina miri. Because ya na try kisi ayepota. But now all the better. Which is what I'm saying in the set na pota now. What's your excuse? You more any excuse that he name and amara because everything you need is a warm mother, no at your beck and call. Yeah. Ozo dikibia webolo. And when you go maka otu isi wekwo na oburo jokes niile ka mmadụ ga-apụta wee kọ. And when you go nke ikwu mmadụ pụta na azụ wee sị gị nekwe ihe dị otu ikwu na ọdịrị. Yeah, so oge nke ikwu na London for na the hall. It was personal to him. Magamwea. So bomb I said, oh, newe. All nama academy ukuya. But again, manjima kofunya. Na mother 100 ofunya. Me offend mother. Okay, mana meje ofunya. Mother 99 mwamo. Dana nje please here 1%. Happen 99. So you see. Ihe nchọkwa ịjụ ịma ịna-anya ọdịzi akịta ọ dịzi ndị na-eto eto ka mgbaga bụ ebe ka mma mmadụ ịbụ mmadụ inezi anya onye dịka ọ na-ebilite ọsị ka ọ gaba Lagos onye dịka ọ na-ebilite ọdịka onwe ihe dị iche na Lagos na ebe a maka na ọ dịzi ka onye ruo ebe ahụ I go make am na ebe ahụ onwe ihe dị iche ebe ahụ onwekwa onwe a lot of things one Lagos is the center of excellence. And that's not me saying that Ala Igbo awaria. But it's already been no so that I go back and one the audience. Lagos I name party bus. So even you go your pay in charge on your Lagos amount ungo on Enugu or some in a Kukramanta Yebutefi Iwefi. So a lot of factors, which is more, I'm saying more of, the actual value and being, the recognition you get doing the craft is more in Lagos than anywhere in Nigeria. Right? Only open and there. So, and I go in Lagos at times first.
But again, obody iwu na now na onye ọbụla ga nọsi Lagos because we go internet. So you can be famous. Sabinus be in Port Harcourt. Obi Lagos. Lucky Edu. How many of you remember this guy? Obi Abuja. Edo Pikin. Binabini. And Amayama. So internet too. The world this is like a small global village. As long as he can make sense, people get into. Regardless. Mwen si unu nwa bụ ndị togotego maka ọ na-adịzi ka a na-arụsa ihe dị ka stand up like a night of 1,000 laughs a na-eme na mgbago ka ihe mere unu adị ebudati aside anya a na-ebudatakwa go basketball match bụ onye nke bụ ụzọ na-abịa Enugu every Christmas on 3 before pandemic a na-abịa but ịma chekizie ka a na-emezi kwada ka esi eme na Lagos nwere audience that is all they do have mmadụ make ihe please enwere mainland and island so ndị na-abịa but Enugu too eme show na Enugu every Sunday ije 1J2 ihe asị bịa ụmụazị a na show agbada ka nnagharị anya but Lagos a na-eme kwa mbọsị Friday Saturday Sunday a na-agba club na Lagos Monday to Sunday enwere club Monday nwere nke Tuesday so Lagos is just ama m ka esi amazi gị Lagos or Lagos in short. And no ndị be anyị na-agba club ọkwa ndị na-asụ asụsụ mụ na gị bọtụ ha ebi na Igbo ha bi na Lagos. Ọ dịkwa mma. Ya anyị ga-akwadote ka anyị bịabazie anụ Lagos. Asị nke bịa chek. Because ichi ije kwado. Because ụfọdụ ejego. Ha nwere ha na land ya si na ọjọta narị anya tọn kwa azụ ọsọ. So again it's what works for you. What do you want to do? You check here, you weigh your pros and cons. Okay, work and get okay for you and what you want to do. You make the move. My point is, you can be in Enugu and still be a superstar. Nkemo will never lived in Lagos. Sure. Peter Doche never lived in Lagos. Chichi Motalago never lived in Lagos. But these are known stars, even before the internet. So I'm saying, find out what works for you. Align with it. Onagaga. Ichi ime ihe dịka show kita as a comedian. Nwesi ka njụ enwelu challenges in face. Funds, putting the shows together, flight tickets, logistics. Ekwado show aborobere. Ime show aborobere mental work. You plan a show match, you need at least 4 months. Iji kwado, hazie ụmụ ihe. At least 4 months max. So aborobere ife. Mana una na-enweta dị ka mmadụ ịkwado unu na-achị ime ya dịka government. Honestly, from the government, nothing. From corporate world, yes. The industry na hang on efforts in the brands in on a corporate world and individual chore support again. Basically. Yeah, they hang on them and they thrive. Not the government. I mean, I've never been called upon by my government for any support, so I'm. Also, the kibia were bolo. Imani bugonye na ndị nna papa. Isokwa. Mwesi kanjo enwalu kusi we nya bia change to kisi memo life maturity. Obodo ebi ga for some 3 years ago get ya from now. I won't buy any kind of banguzi. Everything can let you on because one guy name and I say the internet never forgets. So map by one tote non class. I say see your daddy. It's one word again and they might kana najwa when they joke daddy. Why were you so stupid? So you don't know why you're now. Why don't we go? Just bring we based on where you're going. Just try. Calm down. Curtail. Makechi. Wait to attack and for Maka abiazim oboze ebe niile ka ana afozege dika. Yeah. So what I do is you know na. Je can say
ana m agbazi egwu ka akọrọ m aka ọka ndata ego ana m agba egwu bụ ọsa na mma ka esi agba egwu ana m eme egwu enjoy so ka m kọọ ya ka m relate here atomilu I don't crack jokes again ka esi na Funnybone dey funny adị m funny so ịchọ ka m pụta ịkwado m ka esi akwado onye dị funny mgbe anyị na-afụ m ebe niile mgbe agụụ na agụ m kịta ị na-afụzi m mpụta ịma na onye si mpụta nwere ihe o mere mgbe m datịsị m wee pụta ka m adị ya ada m apụtazi ka asị wow this boy ọ dịchacha funny mba ada m emezie ọ mpụta kịta ịkwado m mpụtara ọrụ nnagbukwa okay because scarcity breeds value ịdị ebe niile ama mkpọ gị mmadụ but ọgwụkwa a na-akpọ ya brand building ị ga-aba nkwa to a level before ị na-akpụ and if you are na-akpụ ọkwa ị na-akpụ you're still evolving ị na-agụkwa akwụkwọ ị na-akwadokwa ị na-ede ị na-eme research so na mbọchị asị gị pụta ịpụta that is ịgbakọ ebe niile asị no wonder okay eme but ị na ebe niile abụrụ o ezigbo ego yeah it breeds serious sea finish yes. Ịma oge ụfọdụ a na-adọkwa ndị na-eme kọmedi na ịntanetị a na-asị na ụfọdụ ndị bụ akwụsị ahụ ụgwọ ha ama mbịa maọbụ ha bịa ha nwere ike ha nọkọta ha ama n'ọzụzụ si Enugu dịka mba adị m too disciplined inwe ụdị story ya nna gị ego m ga-abịa nye gị my word amma bịa ọsọ ya bụ nọ na Burkina Faso osi masị gị yes na ga-eme anyị sokwa n'ofu onye na-enwe nubero dogadoga managerial issue na-anụ ike adịghị m enweghị ndị na-ama na-eji maọbụ ndị na onye adọ na mmadụ onye ọbụla ike vama ike asịrị adịghị m ọ kakwa mma ka onye ọbụla ike asịrị adịghị m anyị wesị ka anyị malụ kedu ihe anyị maka nwezi onye makịta ihe ị na-akwado na ihe na I mean but every year na-eme one of the biggest shows in Lagos every year every year for the past 10 years every year June when show akwụkwọ sold out shut down every year June now ndị na-akpọ m ọrụ ma it gets to a point you appeal to the people that can afford you and I'm not saying this can butuo anybody down no I speak for myself and o nwere level ihe eme ibido igba egwu ka ndị ga-efe onwe ego fọ gị ebe na-agba egwu because mgbe na market square ọ na-agba mba achọzi m kịta achọzi m datikwa aka kịta bụ mgba ịkwadoro mpụta gbara gị egwu ka esi agba egwu so anọ m ya ndị na-afụ m ndị need my services maka esi enweta m and no gainsay and I'm still one of the most sought after MCs in Lagos na asụ Igbo. Every major Igbo event in Enugu for the past 5 years I did 10 MM7 n'ime every major event. Only Igbo di Emagodi ama the prominent in Eme. I've MC'd bulk of it. So that says that they understand or narrow and they know the value that I carry in doing my job. So they come to do for me when it's ready. I know. Yeah. Mwesi ikana emi ihe gbasalu acting ki wepuga aka. So hanabu. Ka obuna bia. Enye ndebe onya na enye ndeba. So acting is a passion onwe. So last year every did because I also can write. I just been lazy. Wow. So my film on YouTube, Places in the Heart. I think you should see it. I like it as a young person can actual. Places in the Heart. Yes. More Korea, more daily. So you watch man. And it's in break Christmas. They put 2-3 more. Every next month nanga adopokwe onaga. So I'm a day, and I'm a kuku, and I'm a act. Sorry, Kamadezu. Man, a big Mba hajere. Man, butego bunyegi yana. Okay, me as long as no go. Or what's up, kiss about you.
No, as long as akwụkwọ nsọ si your talent will make way for you. So guys the neighbor more na gift chukwu nyere m. Mmadụ ga-ego because no amount can buy onwe amount ga-akwụ m I can buy my talent or gift him. Yeah. Ndị a na-etote na-asị na unu abụ ndị gbagotego anara ekwe ege ha ntị ọ na-anara ekwe eme nke unu anara enye ha platform unu anara ịmago ọtụtụ ihe dị iche iche mgbe si enwe ihe unu na-akwadolu ha unu bụ ndị ya na ha na-enye ha ihe a na-ekwu echi ịbata wote value abịa na kọọ nke anyị kọrọ akọ ịkọrịkwe ị na-abata wote value anyị value anyị ga-akwanyere gị ugwu dịrị gị but ị na-abanye anyị value dị mma so that we'll value you based on the value that you bring in. A joke I knew 10 years ago. It doesn't make any sense. Ọ na-adịkwa na-anya na-asị kedu ka unu si ama nke unu kọlụ akọghalịa maka otu a kịta nke ị na-adịkọ onye ọzọ kọọ ya n'ụdị ọzọ ma nwekwa ike n'anya wee sị hey na onye anụnwa but ya ama ewuru a creative na-ede ọ na-agụ agụ you create your thing. Onye ọzọ metụ ya aka, you know. Yeah, maka nke gị. Ọ gụnwa bet the idea. Kedu ihe ọzọ ị na-akwadobe maka ọ dị m ka ị na-akwado ime ejije n'Enugu a? Ya ma achọ m ọ dịgo m n'obi ime since but mago akagbuo. But n'afọ a 2025 achọ m ịgba ndị Enugu film. You know, I na movie. Ka ha bịa ma ka ha na-arị anya. Na-agba osubrile n'Enugu. Osubrile so na-akwado May. Sometime May. It's even date but na May. You know, on a Sunday evening. Mero no Funnybone live. Timeless. So that can you go Enugu bịa may enjoy quality stand-up comedy show. You know, strictly laughter from the beginning to the end. And it is music we round up. But May this year in Enugu again. Nke na-ebute ya n'Enugu, Igbo na onye Enugu ba. So abụ onye Igbo. You know, but Enugu nke anyị. You know, an Igbo nke anyị niile. And ọ bụ na ndị ọzọ dị ka m na-azụkọ Igbo bi na Lagos, ga na-eweta ụmụ ihe na Igbo. Ana-akwado na Igbo. Ọ na-eto, entertainment na-eto. Then ndị obere asị na-achọzi platform. Enwe platform na Igbo that they will ride on to grow. But abụ m onye Anambra State. Nnewi South. Ebe a na-akpọ Amichi. A na-akpọ m nwata a na-ayọ eze nke mbụ na Amichi. But ndị mụ na-atọkọ na-akpọ m anụ ntị nke mbụ na Amichi. Aga na-ama anụ. Ọ na-egosi. Ana-ama anụ. You know, so the whole idea bụ ka anyị Igbo ka ọ dị ka ọ dị. No, for a while ojugo oyi ka ịkpanite ya. Maka nke anyị edozie ọdịrị anyị mma. You know, ọ dị mma na anyị mago na bọbụl ọdịrị gị mma, ọdịrị m mma, ọdịrị gọọmenti mma, ọdịrị ụmụ ihe na-anụ a na-ezu ori na-atọrọ mmadụ oriduzo. You know. Enwere ihe ị nwere ike ịgwa ndị Enugu na ndị Anambra na ndị Igbo niile enwere ihe ị nwere ịgwa ha? Gbado n'anya. Onye mara nke ọ na-eme na-adịghị mma ya wenata aka. Igbo nke anyị ụmụnne ka anyị wụ onye gbu na nwanne ya onye atọ na nwanne ya ọ na-enye anyị ajọ afa ọ na-egbu the growth of economy na Southeast but ọ na anyị nche niile kwekọta na anyị ga-ebuild Southeast anyị ga-ebuild ndị iro abịa anyị ga-ebuild Christmas ndị mmadụ si abroad bịa na East May 30 December na Igbo anyị nwere capacity otu bikonu onye ọ na-adajụọ onye ji egbe ya tụfu onye ji mma ya tụfu udochi anụ ka ọ dara anyị na mma. Ndewo nwoke ọma. Kalụ nne. Ọ ka bụkwa n'obi Voice of the East nọ isonyere anyị. Thank you for having me.